Sagugo. Osubaba ekelele gị direct. Udo dị brado. Mmadụ mamadi. Owe liri ama lari anyị nsogbu adọkwala. Dede gwanu. Anyị se liri ama lari ogbu ya dọkwala. N'elu ụwa ya gakwa n'onye nwere ego dị na-eche na-egwule ego n'ụkwala nzele emere ju oyi ele malaria Elu Rie Ala Rie Elu Rie Ala Rie ahụ tunde Chiwogu Udodi Bragi Iwanne mmadụ Elu Rie Ala Rie Elu Rie no malaria Elu Rie malaria Elu Rie malaria Elu Rie Elula lewi lo mama o Elula la na we mare ma de yo Ija ya na gunna lo wa diga na mama mama ye di do ya ma mama ma di no me la le no ba de me Oya wa ja no ma di ye pepe na ya no Oye tata gbala na dole mala erele Wa wi kala lo wa wi ka elu de nu mala erie elu de nu mala erie elu de pe na mala erie elu de pe na mala erie elu la lo wi lo Ojanse babu logo no wa magi chago wa mundo wayo
nwayọ ije nwayọ go slow go slow ebe Samba Nation uche bụ Zampa Nation kelele m lọlọ nwaanyị ọma gị ọmụma Asanja elejeji ma ndedile lụwa ọwụ nwanne ya elejeji ma ndedile lụwa ya ọwụ na nwanne ya Zampa Nation ule ịhụ nwanne elejeji ma ndedile lụwa ya ọwụ na nwanne ya akwa gada mana la jama manya gada yo obe gada wadi yo bari ya luwa oyi sasa pala no ya o alo lele obe kuri la no minu ya du o ti mama mo amama mo mane ekide la ti bre mo aye je ba lo ba mo na mo du aje wo ga ma ne ba mo ma emu ma mo ma la lelu o lo la kwani lo ne kiye opo ru kiye ana kwando deki yo kwando na manana mama yana yo amo adogo ejenyewu masaka jako baba maruge baba ewo wane abalaga si promoter ọ̀hún wọn lò. Ọmọdé máa ti gbé gbàlàdé ló wà. Olùsá dàgbàlà ya. Samba Nation ịkarata ịkwa ala nne gị ọfụma ọ dị isi iwe odogwu. Onye nwere mmadụ bụ onye nwere ego. Onye ebe na dị mma ya. Ele onye mejuru ma ya dịgharị ya mma. Agasi na we ni kemu, o ma go we ja o 1